Igbo bụ Igbo, ndewonu, nnọọ n'oge ndị Igbo n'ụbọchị nke tata. Nke a bụ maka egwuregwu bọọlụ. A ga-enwe asọmpi egwu bọọlụ ga-adị n'etiti Enugu Rangers nakwa Enyimba nke Aba. Asọmpi a ka e mere ka anyị mata na ọ ga-ewere ọnọdụ kpọmkwem ụbọchị ụka na-abịa abịa ma ọnwa anyị nọ n'ime ya gbaa mkpụrụ abalị 9. Dịka ndị Enyimba na ndị Enugu Rangers na-akwadobe maka asọmpi ahụ ga-adị oke egwu, ka onye otu onye na-akwado ndị Rangers International bụ Maazị Okwuluora akasiela ụmụ Enugu obi ma nye ha olileanya na asọmpi ahụ a ga-asọ ụbọchị ụka na-abịa abịa na ọ bụ ndị Enugu Rangers ga-eturu ugo. O mere ka anyị mata nke a site n'edemede o dere n'ihu akwụkwọ bụ Facebook nye ndị na-akwado ndị Enugu Rangers. Ọ kọwara ndị Enyimba na ndị na-adọnyere ha ukwu dịka ndị na-enweghị ihe ha chị, kama ọ bụ naanị ọnụ ka ha nwere. O kwukwara na ọ bụghị na ha na-aza Enyimba bụ na ha bụ enyi, na ndị Rangers ga-eji ọkpụ wee kpụọ ha isi akpụrụ arụbat. Mgbe ọ na-ekwu nke a ka o nwetara ozi na otu onye na-etiburu Naijiria ekere bọọlụ bụ Papilo akwadola bọs 35 ga-ebute ndị Enyimba na ndị na-akwado ha. Okwuluora mere ka amata na n'agbanyeghị ụgbọala bọs 30 ha ga-eji bịa, na ha ga-ejikwa ụgbọala ahụ wee buru ọkpụ ndị Rangers ga-ebunye ha wee laa. O mekwara ka amata na ọ yọọla otu nwaanyị na-agwọ abacha ka ọ gwatara ndị Enyimba abacha ha ga-ata wee die mmeri a ga-emeri ha ụbọchị ụka. Ngwagere ka o si gbatakwuru n'ọnụ Okwuluora. Ee, Maazị Okwuluora, nnọọ n'oge ndị Igbo ụbọchị nke tata. Ee, anyị nụrụ ka unu si akwado maka asọmpi ahụ ga-adị n'etiti Enugu Rangers nakwa Enyimba nke Aba. Ee, anyị nụrụ na gị nwa bụ onye na-akwado ma na-adọnyere ndị Enugu Rangers ukwu. O nweghị nwere ịgwa ndị Enyimba dịka ha na-akwado njem asọmpi egwu bọọlụ ahụ ga-ewe ọnọdụ na ama egwuregwu Nnamdi Azikiwe nke dị n'Enugu? Gwakena anyị ihe nwere ịgwa ndị Enyimba. Enyimba fans, anyị na-eche unu na Sọnde. Ọ bụrụ na anyị merisi unu, a ga-akpọta unu ebe a nye unu abacha. Unu mana unu enwere ụdị fan Aba. Anụ m na Papilo tinye bọọsụ 20, o nwere ike mezuo 40. Ebe a bụ Enugu Steeti. Rangers are ready, champions of Nigeria 2024. Be careful. Mgbe anyị na-agba ya ajụjụ ọnụ na ihe mmemme oge ndị Igbo, ka Maazị Okwuluora mere ka amata na ọ yọọla ndị isi ụka nọ n'Enugu Steeti ka ha biko wepụta otu nkeji ma maa ọkwa maka asọmpi egwu bọọlụ ahụ a ga-asọ ụbọchị ụka, ma rịọ ndị otu Kristi niile nọ n'Enugu Steeti ka ha biko pụta n'igwe ma bịa dọnyere ndị Enugu Rangers ukwu. O mekwara ka amata na ụlọ oriri na ọṅụṅụ niile dị n'Enugu Steeti ga-eji otu nkeji ụbọchị Fraịde nakwa ụbọchị Satọde wee maa ọkwa maka asọmpi ahụ a ga-asọ ụbọchị ụka. Ọ rịọkwara ha ka ha pụta n'igwe ma bịa dọnyere ndị Enugu Rangers ukwu. O mere ka amata na Enugu kwụ chimchim ịnabata ndị ọbịa niile ga-esi na mpaghara ala anyị bụ Naịjirịa wee bịa. O kwere ha nkwa na ebe ha ga-arahụ na ihe ha ga-eri na nke ha ga-aṅụ agaghị abụ nsogbu. Maazị Okwuluora mekwara ka amata site n'ihu akwụkwọ ya bụ Facebook na otu onye ama ama bụ aka na-eti ịgba n'Enugu Steeti bụ Maazị Pami Udubonch ga-anọ kpọmkwem ma ọ kụọ elekere 12 nke ehihie n'ama egwuregwu Nnamdi Azikiwe dị n'Enugu iji tiri ụmụ Enugu nakwa ndị na-adọnyere Enugu Rangers ukwu ịgba nakwa yọrịa egwu iji legara ntụrụugo ha ga-eturu ụbọchị ụka ahụ anya. Maazị Okwuluora gwakwara ndị Enyimba nke Aba na ndị na-adọnye ha ukwu na ọtụtụ ụmụ agbọghọbịa ndị ga-eso ha bịa asọmpi ahụ agaghị eso ha laghachi azụ n'ihi na ihere ihe ndị Rangers ga-eme ha agaghị ekwe ha laghachi Aba ọzọkwa. Okwuluora kọwapụtara obi ụtọ ya na asọmpi ahụ a na-asọ. O mere ka a mata na afọ 10 gara aga na asọmpi egwu bọọlụ nke obodo anyị bụ Naịjirịa adịbeghị ụdị ọkụ ọ dị tata. O mere ka a mata na ihe ndị a bụ ihe pụtara ìhè site na nkwado ọtụtụ ndị mmadụ pụtara n'igwe wee kwado asọmpi egwu bọọlụ nke ala anyị. O mekwara ka a mata na onye anọghị n'Enugu ụbọchị Satọde na ụbọchị ụka mere onwe ya. O kwuru na ihe ga-eme n'Enugu ụbọchị Satọde na ụbọchị ụka adịghị mma ka a kọrọ mmadụ akọrọ, kama na ọ ga-aka mma na onye ọbụla ga-eji anya ya bịa ma fụrụ. N'ebe a ka anyị ga-ebute ụgbọ akwụkwọ akụkọ anyị n'ụbọchị nke tata n'isi njedebe. Aka m bụkwa onye nke gị, Maazị Ọgọmegbulam Ikemefula. Ị kpọọ m Ọga JP, i soro mgbakwụ rachaa aka mmanụ. Ndewonu ụmụ ibe.